Because na security a niile yi ma nke ndị governors create ihe a niile, gbogbo otigbo ahụ na-ecreate, Fulani ka na-eme invade our land, ka na-egbu ndị mmadụ. So what is the essence of the security unu create? What are the essence of the security unu create every time? Tell me. I create go security nke i create go nke a, then gịnị mere na those securities adị protect ndị be anyị? Onye kwesịrị, why are you now forcing Justice Ozobi ka a soro gị create another security? My question na that, because I'm a very intelligent person. Abụrọ m an idiot, abụrọ m onye mkpụrụ mmiri. Adị m ese ahịhịa, adị m etake something high. Ana m achịkọta onwe m ọnụ 24 hours. Security unu create go, one question na-ajụ bụ the securities ka ebe ha nọ. I want to know, I want to know. A na-ezuzu, a na-ezuzu. Ị ka ya afụkwa so many of them na comment section ebe a. Even m block goro nwa o je create another account, just Yoruba lifestyle. Anyị nwe ndị ahịhịa too much n'ala Igbo. Ekwugo m before sị na number one thing anyị nwe bụ ndị Igbo youth ga-try go to fight bụ drug. Ifuzi onye Igbo, ifu a youth, ine ya anya, that's oyi oyiri masquerade n'anya. Ma ụmụ nwaanyị anyị, ine ine ọnụ ha ebe a anya, ọ na-ejiche sọsọ oji. Ịfụ nwaanyị, oghe isi eye, oghe isi, kpọpuo imi, kpọpuo anya, kpọpuo ntị. Just like tụfịa akwa tụfịa, a na-ezuzu. That's nwere ofu mkpụrụ onye sense ya chịkọrọ n'ala Igbo. Ọ poverty na-abazi anyị brain. So abịa n'ihe gbasara insecurity, I still persist, m ka na-eme insist, let us work with the indigenous people n'ebe ahụ. Ị gaghị aka onye nwa na mara bie onye ọbụla nọ n'obodo obodo gị, ị ka mụ nwa n'ebe a wee mara anya obodo gị. So we are going to work with indigenous people n'ebe ahụ. Na ọ bụ ha na anyị si ka anyị mee ala Igbo ka ọ dị mma, let us be truthful to ourselves. Ọ bụ na anyị si na anyị chọ ime ala Igbo ka ọ dị mma, let us be truthful, ka anyị gwa onwe anyị eziokwu, ka anyị gwa onwe anyị eziokwu, ka anyị hapụ iji na-aghọ wee na-eme ihe anyị na-eme. Justice ada na ebe a na-agha aghọ, adị m anọ ebe a na-achị achị. Ka m gwa gị ya tata, I can never agree do we create any security ọzọ n'ala Igbo ọzọ, as far as I'm concerned. Ichi create, create n'onwe nke gị. Do not call Justice Ozobi or do not call IYM on it. That's just so simple. Create on your own. Don't involve yourself ebe IYM nọ, maka na aka na m ekwu, enwere girl, listen and listen very attentively, I want to make this thing open tata. Enwere girl akpọrọ Big Baby. This girl bụ onye m kpọrọ si ya, "Ngwa, help me create so many groups from our Telegram." For ndị saw it from the very first day ebidote this movement, even to the extent na nna akpị ya my second in command, which we needed that way na just pick out of love. Mụ na ya bụ na-arụkọ ọrụ ọnụ. This useless girl now nwere group o ji create here. The thing butere m na ya bụ esemokwu, and I told her that now, for the fact that you have disobeyed me, onwe ha maka the future ga-esi wee dị, you must step down. Since then, this girl were different number banye na ya na ndị otu ya ka ha were different number baa na our various platforms. After ka ewepụchara ha ncha niile ka ha na-ezugharị ya, ha ma batakwa na group anyị ọzọ, maka ha agaghị anọwuru onwe ha na they cannot do it on their own. Ha chọrọ iwu ndị na Justice ga-eme nke ha kwu on a movement dị founded by me, ka ị ga-agwa m ihe mmemme na ya, ka ebe ị nọ this wide many ibidotere Igbo youth movement. Ka this useless and stupid girl na-abịa kpụrụ, even ewepụgokwa m ya, owe iwe si ka ya pụọ na enwezi ya ji IYM eme. Anyị hapụ ya, si ya jebere onwe gị. The same girl ka na eji another phone, aji another line na-abata na WhatsApp anyị dị iche iche, bịakwa bịa na-atinye anya n'ihe anyị na-eme, maka ọ gaghị na owuru owu ya na IYM is too big. Iwuri bụ you must be involved. We are too big, anyị dị too big. You cannot do without IYM. Ọ bịa sọ je na chat ndị ma security na-agwagasị ya ihe ọ na-ezuzugharị nwaanyị o. The funniest part bụ na m post picture the girl, unu ga-asị onye a Big Baby, ọ dị total tata dị n'anya. Agwaghị onye na somebody wu keke na-abịa tomboy, nwaanyị na-eme ihe tomboy, nwaanyị nwanụ oyigo isi kpọkọrọ ọnụ, o je gbacha mkpụrụ mmiri, tekiche shisha, ọ pụtasị nyachi set ndị Igbo security nyachi. Ị mana agbachi m nkịtị since all this while, but for the fact that na ọ chọghị ịhapụ IYM aka, ọ chọrọ ịhapụ IYM aka since then, I will expose this lady online. Agbakwa m ya nkịtị all this while, still ndị mmadụ ka na-esend message, ọ ka na-esendịrị ha isi na ịchọghọrọzi IYM na ndị IYM na Justice na-ezuzu ezu na Justice bụ ego ka ọ na-eri. Gịnịkwa ka iji wee ka aka kachie ntị ka na-eso Justice nwa na-eri ego, bụ onye ori ka ọ bụ? Ị chọrọ Justice, Justice bụ nke a, Justice bụ nke ọzọ, ọ mara emete o nwere action, then go to your own, do your own. Ọlị ya ịmarịzi action ị ga-eme, mee ya. Nnamdi Kanu ekwu onye ya mbụ, kwukwokwa Igbo, asị you can do your own. Then why are you disturbing the organization? Gịnị kpatara ike a ji wee na ka na-atinye imi gị, na-atụnye ndụ gị na IYM? IYM enwe ihe gị, IYM ji enwe ihe gị, IYM ji bịa ka anyị balance ya gị ka izuzupụ from IYM. Ekwugo m, ekwu okwu ya ọzọ, I cannot read a group or pilot a group ndị nzuzu nọ na ya. You cannot take a fool to war. Iwere fool jee agha, egbuchie ha ncha niile. Unu afụ ka America si eje ọgụ. America jere Venezuela kpụrụ president ha na ọ with intelligent officers, ọbụla ọbụla animals, ọbụla ndị otu Big Baby, onye gbacha mkpụrụ mmiri secha igbo dịcha tatadị dịka ofu onye ala n'anya ọ pụta okrete ndị Igbo security. That's ka Nigeria ga-esi wee gba, that's gbaja unu niile agbaja. Unu gwa na bụ security. This was one of the things n lamenting mgbe e bidotere ESN. Ekwu m ekwu, ọ bụrụkwa ibido ESN bụ isi n'ọnwụ ibulu egbe nke ndị na-ejero secondary school itrain ohe train ha bụrụ trained animals. Ịma na enwe ya na-akpọ trained zombies. Ha dịka Nigerian soldiers. Nigerian soldiers ha na-eje school, nothing, nothing. Ibibi onye na-eje school AK47 ọfụzie mmadụ, ọkpọ ya bloody civilian, gbagbuo. Ibi kpokoche ndị anwụrụ, kpokoche ndị Igbo ọnụ, bụrụ egbogbo ihe. Some of the things anyị na-anya na Igbo tata bụ security Soludo na Hope Uzodimma create. Je kpokotecha ụmụazị na-ese ahịhịa, ma ndị nke si prison yard nata, ma ndị nke na-agụrọ even primary school bụ ihe egbe. Ọ dịghị ka onwe ihe ha ya emewu. Ọ ha afụ mmadụ, ọ dịghị ha ka as far as ọ bụ weapon. An idiot, an illiterate cannot handle a gun. Ka m gwa gị agwa tata, you cannot give a fool gun. Anyị enwegoro security n'ala Igbo a, anyị agaghị eji ndị isi na-adịghị mma wee mere security. Ị ga-enenego mental suitable the person, i jee lab, check brain ya before ibu ihe egbe. If not, my life and your own life will be at risk. Onye kwuo okwu, ha rọsha je were egbe gbagbuo. Onye mee nka, ha rọsha were egbe gbaa ya. Ọ ihe a ka anyị bịa na n'Igbo. When you give animals gun, or that's the only thing you expect. Inye animals gun, expect rubbish. So ana m ekwu, na-ekwusi ike, abịa n'ihe gbasara the insecurity, the incidents mere na Nsụka, I'm still saying it again, anyị ga-work with the residents of that place, make sure na ha dị well equipped, then case closed. After all, gọọmenti egugo ahead order say each community protect onwe ha. So anyị ga-ama ihe anyị ga-emere ụmụnne anyị wuo ndị nke na-agaghị egowu ihe a ga-eji protect onwe ha, ma ya bụ na ha chekwabere onwe ha. Ọ gaghị abụ something situation whereby you will get up from here, were ụkwụ banye another community, ijezi ebe ahụ akpụrụ gị ma ọ kpọrọ gị police or something like that. Ọ dịka onwe ihe ọzọ. Biko, ka udo wike chi n'ala Igbo, ka udo wike chi n'ala Igbo. Then nke ahụ ewega consign ije Sokoto, consign ije Sokoto anyị. Biko mebe na expect anytime soon unu ga-enweta result from our Sokoto. Unu for so many videos trending online consign DOS sịkwa nke a, sịkwa onye nke ọzọ asịkwa, all those things anyị macha. Mana ọ bụrụ na anyị pụta kwubi online, unu agaghị believe. Ọ bụrụ na anyị pụta gwaba gị na DOS bụ nke a ma ọ bụ na DOS bụ nke ọzọ, ị gaghị ekwe. So no need of argument. Anyị ka eje, anyị fụ Hamadike anytime soon. Just give me some days, ị ga-afụ the video na ya ejego. That's just the thing. Mana Ọhamadike nwekwa ihe o kwuru n'ikpeazụ a. Ọ sịkwa onye jeche ụnụ apụta n'online ke ya. So ọ bụrụ na anyị ga-akpagodo anything, ọ ga-abụ na WhatsApp anyị ya, ọ ga-abụ na WhatsApp anyị ọ Telegram anyị, anyị akpa ka anyị si wee jete, ụnụ afụ video ka anyị si wee jete. That's all. Ọ gaghị abịa anyị ga-eme online ka ụwa niile fụ bịa, ọ ka a drag ba ma ọ bụ mebe argument. Mba, anyị jeche Sokoto bata, we post it on our various platform. All the whole eight states of IYM ga-afụ ihe mere, fụ ka anyị si jee, nụkwana information Ọhamadike nyere anyị. Case close. Anyị achọrọ ihe online drag na ị na-anya. Justice Ozobi abụrụ onye na-adrag mmadụ online. Ifunugo na ifunugo anybody sisi maka justice ya na ya na-enwe okwu online? Have you ever seen me dragging anyone online? Mana ọkwa mana ndị mmadụ na-akpụta afọ m up and down. Ana m afụcha those posts, mana mbịa nnechere ya anya. Justice Ozobi dị too busy. I'm too busy to engage in nonsense. Kama na the only thing o ji ewute m ji wee kpọba this useless girl akpọ Big Baby afa bụ that na Big Baby na scam ndị be anyị, ada ụmụ be anyị n'obodo oyibo che na ha na mmadụ na-emekọ ihe. Don't worry, one day ha ka ya bata Nigeria wee fukere nwa mbụ Big Baby, they will be disappointed. Ka mụọ, you don't work with fools, because they will make sure they destroy the struggle. Like I said before, enwere so many of our brothers and sisters zuru ezu anyị block na Facebook page anyị. Nka ya emeche mee ha ncha in block ya. Mana before anyị eme ha block, anyị ga-eme good sure na ya akwụdochi ihe niile, because na ejighị ejighị ofus set standard. Anyị chi set so many things, so anyị agaghị eme ha block now until anyị set chi ihe niile ọkwụrụ. On the day anyị ga-eme our unveiling and everything, ka anyị ga-eme ha block, then ha fụ ebe anyị medobere, marụzie ka ya bụ ndị wayo ka ọ na ya block. Time is coming whereby na before ibulu anything na IYM, anyị ga-akpọga gị ma ụlọ ọgwụ chekwuo brain gị, because we can't continue with fools. Onye ọbụla chọrọ ka Igbo land dị mma kwesịrị ị na-egosi as an example. Ọ bụrụ ka Igbo land dị mma, ị na-ejikwa kọna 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 na-achọ create another rubbish na Igbo. So biko, na ọgwụkwa na nkọ ha m n'ọnụ. Ee, ụzọ okwu na-abụ ka m ji wepụta ebe a concerning ije Sokoto anyị, asị m ntụba anya video very soon. Then concerning security purpose, security issues na Nsụka, anyị ga-ama ka anyị si help the community out. Then concerning Chisomacho, Chisomacho, anyị nọ na case full time. Ehe, maka ndị na-eji agbara Chinedu Ọga akaebe maọbụ je na-agwa ya about njem anyị, jee gwa Chinedu Ọga that na IYM is fully involved n'ihe gbasara Chisom. That boy must be released, whether una block ndị mmadụ ịfụzi ya, whether una block ya ikwuzina with ndị mmadụ, maka na anụ m na anapụrụ ya phone. Chisom achọ ada communicate with anybody. Ha anapụghị ya phone, make sure na onwere onye na communicate with. Mana jee gwa Chinedu Ọga that na IYM is fully involved, whether ị napụrụ ya phone o, whether ị kpọrọ ya kpochie o, ịkpọ ya kpochi, we are coming for his release or within from now till anyway. Ka hapụ ịkpọ n'afa, ka anyị nenebe ka ọ ga-esi adị. Anyị ga-ama afa na emeche Chisom ga-ejizi aka ya ọ pụtazi online or address IYM, una anụ from him. Ọ dị very simple. Ọ bụrụ ihe ka anyị na-ekwu okwu na ya, I have a lot of things worrying me already. Enwere m so many things, so many projects at my hand, so many complaints on my dashboard, so many, so many things. Then ndị anyakwa nke ahụ ndị anyakwu ndị mkpụrụ mmiri akpọrọ Big Baby na ndị otie. So biko, dododo na ụmụ Igbo, ọgwụkwana nụ ọgwụkwana nụ ka ọha m n'ọnụ. Nke onye chiri, biko ya zere. Ọ ka nwanne unu nwoke, Comrade Justice Ozobi na-ekwu, the leader and the founder of IYM all over eight states of Igbo land. Biko, aga m anabata ajụ ịtọ tupu anyị Number SCCV 709-2020 raises alarming questions about judicial integrity in Nigeria. It was a dispute between OWIX and OBIX and the confirming bank, Zenith Bank PLC. This position Enwe nwe ajụjụ, we accept three questions, then anyị bịa na njedebe. Oh, amaghị m ka network ahangila hang. Can you hear me? Onwe na ihe m na-ekwu? Wisdom Okonkwo, we are going to help that community. The community n'onwe ha, community n'onwe ha kwa na-raise some security measures already. Ha na-raise some security measures. Ha agaghị efe aka. Do not see them as fools. Ha nwakwa nwekwara ihe ha na-emekwu. O so enwe nwe any other question to ask? I ga-anabata two extra questions, then we come to the closure of our live video. Some of our brothers nọ online, nọ na WhatsApp, amara m ihe kpatara asị ha bata our live video ka akọwa ihe niile, because amaghị m ka m na-eji aja akọwa ihe every time na each state, ngacha state nka, nga state nka, nga state nka, nga mba. Akpọọ live video, biko nunu bịanụ live video anyị, bịanụ live video anyị. So biko, dododo, onwe enwe another question, anyị ga-anabata two questions, then we close. Okay, Okay, nna, I need your ID card to become a member of Igbo Youth. Mba na mba, o nwere ka ọ dị. Ah, ID card. As far as ịba an Igbo person, oh, that's your ID card. Suzanne, ị na-ajụ what happened at Nsukka. Are you a member of IYM? Are you a member of IYM? Ah, why eji wepụ gị from WhatsApp group? Michael, onye wepụ gị na WhatsApp group? Did you commit any offense? Or IYM group? Because na enwekwa ndị ji afa IYM wee na-create kwa another group. Mana ọ bụrụ IYM group a, nke Justice Ozobi na-afụ maka ya, what was your offense? Send me a direct message to my inbox of Facebook right now. Send them a message to my direct inbox. Kita, kita. Okay, for ndị na-achọ join IYM movement, aga m post link. Biko, aga m post the link, mana ọ ga-abụ echi niile. Maka na ezigbo ike gwụrụ m. O, biko, m post the link, mana ọ ga-abụ echi niile. M post link of every state. M post link of every state. And m pin ihe pin na page ya so that you can easily enter. Okay, Suzanne, if you know you are not a member of IYM, biko, join IYM. Join IYM. I get post link here very soon. Tomorrow, come back to that page. Check here. Aga m pin ihe pin na the page so that ka ọ dị ọrụ easy. Emmanuel Owazie, okay. We are going to post the link so that you can join your state. So ụmụnne m, anyị abịala na njedebe. Nke onye chiri, biko ya zere. Ndewonu. In pleadings, evidence, and Zenith Bank's own submissions. In law, this meant a breach of letter of credit confirmation by the bank. The court was therefore called upon to enforce a contractual obligation against a defaulting confirming bank. There was no dispute on record between the buyer and the seller. However, the final judgment dramatically departed from the court's own record. Four justices, forming the majority of the panel, rewrote the appeal. They introduced a non-existent buyer-seller dispute that was never pleaded or proven. This fictitious dispute appears on pages 26, 30, 31, 32, and 33 of the judgment. The judgment was authored by Justice Tijani Abubakar. The rewritten narrative moved the case outside the Supreme Court's certified record. Instead of enforcing liability against the bank, the court resolved a dispute that never existed. This outcome was imposed against Owigs and Obiks, the seller and innocent party. The decision effectively benefited Zenith Bank, the confirming bank responsible for the default, but one justice refused to follow the majority. Honorable Justice Helen Ogunwumiju delivered a powerful dissent. She stated that courts are policy courts and banks that frustrate international contracts must be held responsible. She warned that admitted breaches of international commercial contracts cannot be ignored or concealed. Following the judgment, Owigs and Obiks wrote a distress letter to the Chief Justice of Nigeria. They also petitioned the National Judicial Council, demanding the release of the true judgment. This is not just about one company. It is about truth, justice, and whether the rule of law still stands in Nigeria. This is part one of this investigation. Watch out for part two. Tonight, Supreme Court Appeal number SCCV 709-2020 raises alarming questions about judicial integrity in Nigeria. It was a dispute between Owigs and Obiks and the confirming bank, Zenith Bank PLC. This position appears consistently in pleadings, evidence, and Zenith Bank's own submissions. In law, this meant a breach of letter of credit confirmation by the bank. The court was therefore called upon to enforce a contractual obligation against a defaulting confirming bank. There was no dispute on record between the buyer and the seller. However, the final judgment dramatically departed from the court's own record. Four justices, forming the majority of the panel, rewrote the appeal. They introduced a non-existent buyer-seller dispute that was never pleaded or proven. This fictitious dispute appears on pages 26, 30, 31, 32, and 33 of the judgment. The judgment was authored by Justice Tijani Abubakar. The rewritten narrative moved the case outside the Supreme Court's certified record. Instead of enforcing liability against the bank, the court resolved a dispute that never existed. This outcome was imposed against Owigs and Obigs, the seller and innocent party. The decision effectively benefited Zenith Bank, the confirming bank responsible for the default, but one justice refused to follow the majority. Honorable Justice Helen Ogunwumiju delivered a powerful dissent. She stated that courts are policy courts and banks that frustrate international contracts must be held responsible. She warned that admitted breaches of international commercial contracts cannot be ignored or concealed. Following the judgment, Owigs and Obigs wrote to the Chief Justice of Nigeria. They also petitioned the National Judicial Council, demanding the release of the true judgment. This is not just about one company. It is about truth, justice, and whether the rule of law still stands in Nigeria. This is part one of this investigation. Watch out for part two.